Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ dị ịtụnanya ihe nwere ike ime na nzube. Echezila mgbe ọ dị gị ka kpebie n'obi gị, aga m eme ya. Aga m agọzi Chineke. Aga m emepe ọnụ m. Aga m ekwu ihe ndị dị mma. Aga m ekwu eziokwu. N'agbanyeghị na ewerela m ọtụtụ oge gwa gị ihe ị na-agaghị eji ọnụ gị eme, ọ ga-aka amasị m na ị ga-elegidesi anya ike na ihe ndị m ga-ekwu n'ụbọchị taa banyere ihe ị kwesịrị ị na-eji ọnụ gị eme. N'ihi na ọ bụrụ na ị nọrọ na-eme ihe dị mma, agaghị enwe ohere maka ihe ọjọọ. Ị ghọtara nke ahụ? Ọ bụghị naanị nke ahụ, echere m ọ kachara anyị mma ma ọ bụrụ na anyị ga-elegide anya na ihe ndị dị mma nke anyị kwesịrị ime karịa ihe ndị na-adịghị mma nke anyị na-ekwesịghị ime. Echere m ọ bụ imegide onwe gị ịgagharị mgbe niile na-eche ọ ka mma na-eme m nke a, eme m nke ọzọ, eme m nke a, aga m akpachapụ anya na nke a, akpachapụ anya na nke ọzọ. Ọ na-akacha ewuli elu naanị ịtụkwasị obi na ihe anyị kwesịrị ị na-eme. Ihe isii ndị ị ga na-eji ọnụ gị eme. Ọ bụrụ na ị nọgidesi ike n'ime ihe ndị a, ọ gaghị enye gị ohere ime ihe ị na-ekwesịghị. Nke mbụ, amaghị m ma ị nwere ikikere ime ihe nke a, ma nwanne, nke a ga-eme gị ewepụ ụfọdụ ihe na ndụ gị, mee gị nwee ụdị ike nke ị na-enwebeghị. Ị kwesịrị itinye onwe gị n'ọrụ, na-agọzi ihe ọ bụla nke ị nwere ike ịgọzi. Ị nwere ikikere ngọzi, nwekwa ikikere ịbụ ọnụ site n'okwu nke ọnụ gị. Ọnụọgụgụ isi amaokwu 22. Ịma n'ime ọtụtụ chọọchị oloro ọhụrụ ndị ozi anaghị enwe ohere ime ihe ndị a ma ọ bụrụ na ofufe gwụsịa. Ụlọ nzukọ m sobu na ya na-ekpe ekpere mgbasa. Ọ bụ ihe ikpeazụ ha na-emekarị mgbe ha na-agbasa ofufe. Amachaghị m ihe mgbe ahụ ịnabata ya nke ọma, iwere okwukwe m ma nabata ya, mana ọ bụ nnọọ ihe nke Chineke gwara Erọn onye ozi ịgwa ndị mmadụ. Tupu gị si ebe a laa taa, na mgbasa ofufe a, aga m ekwubi nke a nye gị, ma aga m ekpe ekpere ka e wee gọzie gị, n'ihi na o doro m anya na enwere m ikikere ime nke ahụ n'ihi ọnọdụ nke m guzo na ya site n'onyinye amara Chineke. Ma Chineke agwa Mosis, gwa Erọn na ụmụ ya, otu a ka ị ga-esi agọzi ndị Izrel. Ị ga-agwa ha, Onyenwe anyị gọzie unu, ma lekọta, na-echekwa ma dewe unu. Ka Onyenwe anyị mee ka ihu ya mụọ n'ebe unu nọ, ma mee ka unu mata, ya enye unu amara na obi ọmịiko n'ebe, ma nye unu iru ọma. Chineke wulie iru ọma ya n'ebe unu nọ, ma nyekwa unu udo. Ma ha ga-etinye aha m n'elu ndị Izrel, ma aga m agọzi ha, ka Onyenwe anyị kwuru. Onyenwe anyị gọzie unu ma debe unu. Onyenwe anyị lekọta unu, nye unu iru ọma, ka iru ọma ya mụọ n'ebe unu nọ, ezigbo ihe nke ekwuworo nye ndụ gị. Ma mgbe ahụ aghọtaghị m ikikere dị n'okwu, mana ebidokweghị m ghọtawa ihe ọ nọ na-eme. Ma ọ bụrụ na o mere ya, o nwere ike ọ bụ ihe nke ha mụrụ n'ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị ozi, na mgbe ị ga-emechi ofufe na ị ga-ekwu ya. Otu ọ dị, okwukwe kwesịrị iso okwu ndị ahụ. Nke a bụ ihe mere m ji agwa gị na aga m ekwubi okwu ngọzi ndị a wee nye gị, na mgbe m na-ekwu ya na ị ga-ewelite okwukwe gị ịnara ya. Ị ga-ekwenye na ọ ga-abụ oge nke ntụgharị n'ime ndụ gị, n'ihi na ekwenyere m na anyị nwere ikikere ịnara ọbụbụ ọnụ niile, ikikere nke a wụpụworo n'ihi ihe ọjọọ nke ekwuworo banyere gị, ma gwakwa gị. Ọ dị mma. Ihe nke abụọ, na anyị kwesịrị itinye onwe anyị n'ọrụ n'ebe ọnụ anyị nọ. N'ezie, nke a abụghị okwu ọhụrụ, mana ọ bụ ihe ọ dị ka anyị amachaghị. Akwụkwọ nsọ sị n'Abụ Ọma 100 amaokwu nke 4 na anyị ga na-ekele ekele ma na-ekwu ya. Nke a masịrị m. Abụ Ọma 119 amaokwu nke 62. David sị, n'ime abalị anyị ga-ebuli wee nye ekele.
nke ahụ bụ ihe dị ike. Tinye elekere gị n'etiti abalị. Ekele dịrị gị Chineke. Naanị lee anya, ọ sị n'ime abalị aga m ebili. O nwere nkwado. Amaghị m ma o nwere ihe elekere, mana o nwere atụmatụ ibuli n'ime abalị ma nye ekele nye Chineke. Onye ma ihe gara ime nye nwoke na-azụ ahịa nke chọrọ ịga ahịa, ma ọ bụ nwaanyị na-azụ ahịa nke chọrọ ịga ahịa ma nwee uru. Ọ bụrụ na ha edewe ihe elekere ha ka ọ kụọ awa 3 ọbụla, ma gbunye ikpere n'ebe ụlọ ọrụ ha ma kelee Chineke ekele. Gaa n'ihu. Anyị kwesịrị icheta onye bụ onye na-achị. Pọl sị, agaghị m akwụsị inye ekele n'ihi gị. Ọ nọ na-ekwu banyere ndị otu ya n'ije ozi. Ka m gwa gị otu ihe, mụ na Dev na-ekele Chineke n'ihi ndị otu anyị mgbe niile. Ma enwere m ike itinye mgbe m na-enwe oge ekele m n'ụtụtụ ọbụla. Ọ bụghị naanị na m na-agọzi naanị ụmụ anyị, mana ndị otu anyị niile na ndị niile anyị na ha na-arụkọ ọrụ n'ịgbasa ozi ọma. Ya mere, asị m unu bụ ndị ya gọziri agọzi. Ndị Kọlọsi 1, Pọl sị anyị na-aga n'ihu inye ekele nye gị ihe 3 nke ị ga-eji ọnụ gị eme: igbu ume na iwuli Chineke. Enwere nkwada nke na-agagharị. Anyị ekwesịghị ịkwatu ndị mmadụ ma mahie ha anya. Ike ga-agwụ ndị mmadụ ma ọ bụrụ na anyị agbaghị ha ume. Emela mmehie nke eme ihe ị kwesịrị ime. Ọ dị mma, enweghị ihe m kwuru. Mgbe ụfọdụ nke ahụ bụ nsogbu, enweghị ihe i kwuru. Ọ bụghị naanị na ihe anyị kwuru nke na-ezighị ezi, ọ bụ ihe anyị na-ekwughị bụ ihe ziri ezi. Ndị mmadụ chọrọ ịnụ otu isi ahụta ha. Ka anyị na-eweretụ oge na-eche maka ihe ndụ dị ka ya nye onye ọzọ. Haleluya! Ana m ekele Dev mgbe niile maka oge niile nke ọ tụfuru ịnọru ala n'oche ahụ. Ịma, o nwere ike ndị mmadụ anaghị eche banyere nke ahụ. Mana olee ụdị àjà nke a bụ? Olee ụdị otute mmanụ ọ na-ewe naanị ịnọrọ ebe ahụ ma na-ege m ntị, na-aga n'ihu site n'ọnwa ruo n'ọnwa, site n'afọ ruo n'afọ, na-aga n'ihu. Bịanụ, unu kwesịrị ịkụrụ Dev aka. Ma ịma ihe mere, echere m na ekwenyere m nke ọma na ọ na-akwụnye m n'azụ. Ọ bụ otu n'ime ihe ndị mere ije ozi anyị jiri sie ike otu o ji sie, dịkwa ike dị ka ọ dị. Dev bụ ezi onye nke Chineke. O nyere m ohere ịbụ ihe niile nke Chineke chọrọ ka m bụrụ. Ma o kwuola, abụ m mkpuchite gị. Ọ na-eche na ọ bụ ọrụ ya ichekwa m. Ma ndị mmadụ na-ekwu mgbe ụfọdụ sị, ma Dev ọ na-eso gị aga njem? Naanị ihe m nwere ike icheta bụ ugboro 2 n'afọ niile nke m na-eme ihe a, nke ọ na-esoghị m gaa. Ebe niile nke m gara, ọ nọ ebe ahụ. Ịma, ị nwere ike ime ọtụtụ ihe nye mmekọrịta ọlụlụ di na nwunye gị. Deme ka ọ dị mma. Echela ihe o jiri ọ dịghị mma, mee ya ka ọ dị mma. Bịanụ, bido mepewe ọnụ gị kwuwe ọtụtụ ihe ga-eweta ọgwụgwọ. Achọghị m ịma otu ọnọdụ ọlụlụ di na nwunye gị dị, mana ekwenyere m na ị nwere ike iji ọnụ gị atụgharị ya ma ị chọọ. Ma ịma ihe ụfọdụ n'ime unu na-eche, n'ezie ọ bụ m bụ onye kwesịrị igba ume. Bịa, ekwela m rituo ebe ahụ nweta gị. Ọ bụrụ na ị chere na ọ bụ gị kacha eto n'ime mmụọ n'ụlọ gị, ị kwesịrị ibido mewe ihe dị mma na mbụ. Onye ahụ bụ onye nke kacha ike na-ebucha ụzọ eme ihe dị mma, metee ya aka.
adala mba n'ime ihe dị mma, n'ihi na mgbe oge ya ruru ị ga-aghọrọ ya ma ọ bụrụ na ị dapụghị. Na-eme ya na-aga n'ihu ruo mgbe ike ga-agwụ ekwensu. Ọtụtụ akụkụ akwụkwọ nsọ dị ukwuu. Ilu isi 15 amaokwu nke 4. Ire nke dị nwayọọ nke bụkwa ikikere ịgwọ ọrịa bụ osisi nke ndụ, mana ịmara amara na-emehie ya na-akwatu mmụọ n'ala. Ana m agwa gị ihe ị ga-eme ịma abụchaghịkwa m onye na-agba mmadụ ume. Karịa nke ahụ, enwere m onyinye nke ime ka ike gwụ mmadụ. Mana ekpebiri m Chineke n'afọ ndị gara aga sị na aga m ebido na-agba ndị mmadụ ume n'ihi nzube. Ọ dị ịtụnanya ihe ị nwere ike ime n'ihi nzube. Echela mgbe ị chọrọ ime ya, ma kpebie n'obi gị, aga m eme ya. Aga m agọzi Chineke. Aga m emepe ọnụ m. Aga m ekwu ihe ndị dị mma. Aga m ekwu eziokwu. Ị nwere uche, ma uche nke aka gị bụ ebe kacha ike nke onwe gị. Chineke na-enye gị ikikere ime nhọrọ nke aka gị. David sị, aga m ebuli n'ime abalị ma nye ekele nye Chineke. M wee nwee mkpebi sị, aga m abụ onye na-agba ume nye ndị mmadụ. Ndị ọzọ nwekwara onyinye ịgba ndị mmadụ ume. Nke a bụ onyinye nke mmụọ nsọ, ma ọ naghị ara ahụ erute ha n'aka. N'ezie, ọ na-esi n'ime ha apụta. N'ezie, gị na onye dị otu ahụ nwere ike ịnọ nkeji 3, ya adịghị ka ị nwetala ihe niile nọ n'ụwa. Ịma, ọ dị mma. Echeghị m na enwere m onyinye ahụ, mana enwere m nzube ịgba ndị mmadụ ume. Nke a bụ ihe m gwara Chineke. Ana m ekwenyere gị, ọ bụrụ na itinye ya n'obi m, aga m emepe ọnụ m wee kwuo ya. Agwakwala m na Chineke anaghị etinye ihe dị mma n'obi gị nke ị ga-ekwu banyere mmadụ. Mana ọtụtụ mgbe anyị na-asị, o nwere ike na ya bụrụ okwu nzuzu, amakwa m otu m si eche. Ma ekwensu na-eme otu ihe ahụ nye onye ọbụla. Ana m ajụ Chineke ụbọchị niile, onye ka m ga-agba ume taa? Chee banyere ndị ma na gị na ha ga-anọ, ma gwa Chineke ka o tinye ihe n'obi gị nke ị ga-agwa ha, nke ga-ewuli ha. Ihu na-adịghị m otu m chọrọ ka ọ dị. Mmadụ ole n'ime unu kwenyere na ị nwere ike ịgwọ mmekọrịta, gbanwee mmekọrịta site n'okwu? Ma ị gaghị ama otu onye nke ị na-agaghị ahụ ihe dị mma ị ga-ekwu banyere ya ma ọ bụrụ na ị chọọ ya. Agaghị enwe ma otu onye. Ọ bụrụ na ị na-elegide anya na ihe ziri ezi, ndị mmadụ ga-ebido soro gị na-eme. Ihe ọzọ nke anyị kwesịrị iji ọnụ anyị na-eme na nzube bụ ịmụta otu esi ekwu naanị eziokwu. E nwere ọtụtụ ndị oyiri Kraịst na-atụ asị. Efesọs 4 amaokwu nke 15. Kwuo eziokwu n'ịhụnanya. Kama ka ndị anyị bụrụ eziokwu ịhụnanya n'ime ihe niile, na-ekwu eziokwu, na-eme ihe eziokwu, na-ebi ndụ eziokwu. Nke ịhụnanya kpuchiri, na-etolite n'ụzọ niile, ma n'ihe niile n'ime ya, onye bụ isi, bụkwa Kraịst onye nzọpụta, onye e tere mmanụ. Akwụkwọ nsọ si na eziokwu ga-eme ka ị nwere onwe gị. Akwụkwọ nsọ bụ akwụkwọ eziokwu. Chineke bụ Chineke eziokwu. Ọ na-ekwu naanị eziokwu. Ọ bụ ihe na-ekweghị omume Chineke ịtụ asị. Ekwensu n'akụkụ nke ọzọ bụ nna nke ndị ụgha. Mmụọ nsọ bụ mmụọ nke eziokwu. Ma ije ozi ya bụ idu anyị ma na-echekwa anyị baa n'ime eziokwu niile. Ilu isi 6 si, ihe isii nke Chineke kpọrọ asị, nke 7 ya bụ arụ nye ya. 3 n'ime 7 niile ahụ bụ okwu ọnụ, ma 2 nke 6 nke mbụ bụ ụgha. Akwụkwọ nsọ si, zụrụ eziokwu, erela ya. Mana echere m, olee otu esi azụ eziokwu? Ma m na-agwa gị n'eziokwu, ekwenyere m na ọtụtụ mgbe anyị na-azụ eziokwu site na ihe ụfụ. Mgbe ụfọdụ ndị enyi anyị agharịpụ anyị. Ndị mmadụ achọghị ka ị gwa ha eziokwu, ọ bụrụgodu na ha jụọ gị. Mgbe ụfọdụ anyị anaghị enwezi aha ọma. Mgbe ụfọdụ anyị aghọtahie. Ma eziokwu, ekwenyere m na ọ bụrụ na ị ga-enyefechasị nye eziokwu, mgbe ụfọdụ ị ga na-achụ àjà n'ihi ya. Ma ana m agwa gị ihe nke m na-agwabeghị. O nwere ike ọ bụ otu ugboro maọbụ 2 ka a gwara m ya, mana ọ dabara na nke a, ya mere aga m agwa gị.
ịma anyị niile nwechara ndụ gara aga nke ebucha ihe ndị dị ka ọ naghị atọchakwa anyị ụtọ banyere ndị mmadụ ịma. Mana ana m agwa gị naanị banyere ihe niile. Mana o nwere ike ịnụbeghị ka m kwuru na eleghị anya ihe karịrị afọ 40 gara aga, o nwere ike ịbụ afọ 45 ma ọ bụ 6 gara aga, n'ihi na mụ na Dev alụọla afọ 42. Alụrụ m nwoke bụ onye aka ntụtụ, ma n'ikpeazụ ya aga ụlọ mkpọrọ maka izu ohi. Ya na-esogharị ụmụ nwanyị, ụmụ ihe ndị a na-atọ ọchị na-agbawa gị obi. Ma ana m arụ ọrụ n'ụlọ ọrụ ya achọ ịpụ n'obodo. Enweghị ego anyị nwere, ya achọ ịpụ gaba California ma ọ bụ gịnị gaa mee ihe ọ chọrọ. Abụ m onye odekọ ego nke ụlọ ọrụ m. Ya sị m si n'ụlọ ọrụ m zute ego ka anyị nwee ike nwee ego ga-ezuru anyị iru California. Ma mgbe anyị sizi California wee lọtazie na St. Louis, m bịa chọpụta na ndị uwe ojii na-achọ onye ahụ bụ onye zuru ego site n'ụlọ, n'ihi na abụ m onye ọrụ pụrụ ụbọchị ahụ ezuru ego ahụ. Gaa chọpụta nke a abụchaghị amamihe, ọkwa ya? Ha akpọbata m ịjụ m ajụjụ, ma gịnị ka m na-agwa gị? Ọ gaara adịrị m mfe ịga ụlọ mkpọrọ, mana ọ na-atụ m n'anya bụ amara Chineke. Otu o si ghọta ọnọdụ m, ghọtakwa ntọala m, na ihe o jiri dị m mkpa ịchọ ịhụnanya na onye ga-elekọta m. O ji dị m mkpa ime ihe m chere na-ezighị ezi. Ma mgbe ọtụtụ afọ gara, mụ na Dev lụrụ n'oge afọ ndị 70 mgbe e mejuru m na mmụọ nsọ. Chineke ebido weghachitawa ọnọdụ ahụ n'uche m. Ọ bụghị ihe m chọrọ ka echetara m, mana ọ na-echetara m ya. Chineke wee gosiwa m na ekwesịrị m ịgakwuru ndị ụlọ ọrụ ahụ nke m na-amaghị dị ma ọ ka nọzikwa, ma chọpụtakwa na m kwesịrị ịga hụ onye isi ụlọ ọrụ ahụ, ma m kwesịrị ịgwa ha na ọ bụ m bụ onye zuru ego ahụ, na m kwesịkwara iweghachi ya. N'ezie, nke a bụ ihe ụjọ wee nye m, n'ihi na n'ezie mgbe ahụ ebidoro m ịkụzi akwụkwọ nsọ n'ụlọ m, mana amatakwara m na ọkpụkpọ oku Chineke dị na ndụ m. Alụọla m di mgbe ahụ m ụmụ 3. Ịma, m nọrọ na-eche ọ bụrụkwa nna m gaa mkpọrọ. N'ezie, amaghị m otu ha ga-eji azaghachi m. Mana ịgwa gị, mmụọ Chineke nọ na-akwasị m ike, mana amaara m marakwa na amaara m na ekwesịrị m ime nke ahụ. Ma anaghị m agbalị ịgwa gị ihe ị ga-eme. Ọ bụrụ na ị mere ụdị ihe ahụ n'oge gara aga, biko kwee ka mmụọ duo gị. Mana aga m ekwu nke a: ọ bụrụ na ị mere ihe ọjọọ nke Chineke si gị gaa mezie ma ị gabeghị mee ya, naanị ihe ị na-eme bụ imejọ onwe gị. Ana m ekwuwa okwu na-agwa gị na ọ bụrụ na m emeghị nke ahụ, anaghị m akwụ ebe a taa, n'ihi na Chineke enweghị ike ibuli ndị ụgha elu. Ekwesịrị m ịbụ nwaanyị eziokwu. Ekwesịrị m ịdị njikere ịzụ eziokwu, ruokwe n'inwe mkpali nke ịchụ àjà ọ bụrụgodu na m banye na nsogbu. Akwụkwọ nsọ sị, ṅụọrọ mwute gị iyi, ma agbanwekwala. N'ezie, m ga-anọrọ ọdụ ma ike agwụ m, n'ihi na ndị a abụghị ndị oyiri Kraịst. M si chetara ọtụtụ afọ ndị gara aga mgbe e zuru ego n'obodo ụlọ ọrụ anyị. Ya sị, echetara m, sị, ọ bụ m zuru ya. Ya mere achọrọ m ịkwaghachi. Abụ m onye nke Kraịst ugbu a. Enyefechasịala m Kraịst ndụ m. Chineke chọrọ iji m eje ozi n'ije ozi ya, mana ama m na ekwesịrị m imezi nke a tupu m ga-aga n'ihu. Ya mere achọrọ m ịkọrọ gị nke a taa, n'ihi na mgbe ụfọdụ anyị na-ele ndị na-aga n'ihu anya, ma anyị chee sọ ọ dị m ka asị m nwere nke ahụ, ọ dị m ka asị m nwe ụlọ ọrụ, ọ dị m ka asị m nwe ije ozi a. Anaghị enweta ya n'ịchọ ya. Ị na-anụ? Anaghị enweta ya n'iche ya. Chineke naanị ya maara ihe mere na n'etiti mụ na ya kamgbe afọ 32 na ihe niile nke siri m ike. Nke ọ bụrụ na m emeghị ha, agaara m anọ ebe a taa. Ọtụtụ ka a kpọrọ, mana ụfọdụ ka a họrọ. O nwere ọtụtụ ndị mmadụ nwere ọkpụkpọ oku dị ike na ndụ ha. Ha agaghị eme ihe Chineke si ha mee ma ọ bụla site n'ọnụ ha. Enwere m olileanya na-ekpe ekpere na ndị niile n'ebe a taa ga-eji ihe a kpọrọ ihe bụ ihe m na-ekwu banyere okwu nke ọnụ gị. Ma elere m anya na onweghị onye ọbụla nke nwere nwa ekwe gị chee sọ dị mma, aga m na-ekwu ihe m chọrọ ikwu. Mana ka m gwa gị, ị ga-agakwa n'iru ịnọ na-agba ugwu ahụ gburugburu ruo mgbe ọzọ m bịara ebe a.
n'ihi na ị gaghị agbago karịa ihe ị na-ekwu. Jizọs bụ onye isi nchụaja nke nkwupụta anyị. Anyị kwesịrị ikwu ihe ọ na-ekwu ma ọ bụrụ na anyị chọrọ inweta ihe ọ chọrọ ka anyị nweta. Ama m na a ga-anọ ji mgbe ahụ bụ oge banyere eziokwu. Gịnị ka nke ahụ pụtara? Aghọkwala aghụghọ n'ụtụ isi gị. Ezopụtala ihe asị gị ga-are. ị kwesịghị iwere rọba bandị na akwụkwọ nke ụlọ ọrụ gị, akwụkwọ na mkpịsị eji ede ihe, mana enye na ngọpụ Chineke nwe ụgwọ ha kwụzighị m nke ọma. Bịa, ya ekwesịghị ịbụ ndị oyiri Kraịst na-atụ asị na ndị na-ezu ohi. Akwụkwọ nsọ si na Jọn 4 na Chineke na-achọ ndị na-efe ya, ndị ga-efe ya n'ime mmụọ na n'eziokwu. Ị ga-enyefechasị onwe gị n'eziokwu. Zụọ eziokwu ahụ, erela ya. Nọgidesi ike na ya n'agbanyeghị ihe ọ ga-ewe gị. Nke ise, kwuo okwu Chineke. Anyị kwuru ọtụtụ ihe banyere nke ahụ taa, mana o nwere ọtụtụ ihe m ga-akụziri gị maka nke a. Mana ana m ele oge anya. Jeremaya 23 amaokwu 28, onye ahụ nke ji okwu m kwuo okwu m na ntụkwasị obi, n'ihi na ọ dị ka hama nke ga-akụwa okwute kacha ike, kụwaa ya ururu. Nke ahụ masịrị m. Gaa n'ihu ị na-eji hama nke okwu Chineke na-akụ nsogbu gị. Asị m, gaa n'ihu iji hama nke okwu Chineke na-akụ nsogbu gị. Ime otu ọ bụ, mgbe ụfọdụ ị ga na-akụ ihe, na-akụ ya ruo mgbe ị kụgidere ya, ya agbawa. Anyị ga-aga n'ihu na-eme ya ruo mgbe anyị nwere mmeri. N'Izikiel, Chineke gwara onye amụma, onye nọ na-ele anya n'olulu nke ọnwụ, ọkpụkpụ ndị kpọrọ nkụ, nwa nke mmadụ, ọkpụkpụ ndị ọ ga-adị ndụ ọzọ? Ọ dịghị ka ndụ gị ọ bụ ọkpụkpụ ndị kpọrọ nkụ nwụrụ anwụ ugbu a? Enwere ike ịkpọlite ya n'ọnwụ? Chineke o nwere ike ime ihe ọ bụla na ndụ gị? Gịnị ka ọ ga-ewe? Onye amụma ahụ sị, Chineke, ọ bụ naanị gị bụ onye maara. Ma Chineke agwaghachi ya sị, buo amụma nye ọkpụkpụ ndị a ma kwuo, unu ọkpụkpụ ndị kpọrọ nkụ, nụrụ n'okwu Chineke. Bịanụ, ọ kara gị mma ibido kwubiwe okwu banyere ụfọdụ ihe n'ụlọ gị. Ị nwere ike n'ọnụ gị. O nweghị onye ọbụla nwere ike na ndụ gị karịa ka ị nwere. Narị ikikere. Bido na-ekwu okwu Chineke. Bido na-ekwu ya na ntụkwasị obi, ịkụjisi ihe ndị sikarịrị ike. Akara nke 6. Ekwula ọtụtụ okwu. Mechie ọnụ gị. Ilu isi 10 amaokwu 19. Anyị ga-ele anya n'akụkụ akwụkwọ nsọ ndị a. Ilu isi 10 amaokwu 19. Tupu gị kwugharịwa ọnụ gị gbagharịwa awa 3 na 4, ị ga-echesi ole na ole ya ka m ga-ekwu. Ọ ga-atụ gị n'anya na ị nọrọ nwayọọ, ị nwere ike ịnụ olu Chineke. N'ebe e nwere ọtụtụ okwu, a na-enwe mmehie n'ime ya. Ma onye na-ejide ọnụ ya bụ onye nwere uche, nke ahụ bụ onye nhazi. Ilu isi 17 amaokwu 27 na 28. Ilu isi 17 amaokwu 27. Onye maara ihe na-ejide okwu ya, ma nwoke nwere nghọta na-enwe mmụọ dara jụụ. Ma onye na-amaghị ihe, mgbe o jide udo ya, a na-akpọ ya onye ma ihe. Mana onye na-emechi ọnụ ya, a na-akpọ ya nwoke nke nghọta. Ekwuru m ụnyaahụ na anyị nwere ohere 7 n'isi anyị: anya 2, ntị 2, imi 2, otu ọnụ. Na-anụ ọsọ ọsọ. Emela ngwa ngwa ikwu okwu. Ewela iwe ọsọ ọsọ. Ugbu a, kwụrụ ọtọ ka m gọzie ndụ gị. Ọ dị mma. Nna, n'aha Jizọs, ekelere m gị na ị nyere anyị ike ịgọzi onwe anyị. Ma ana m ewere ikikere imegide ọbụbụ ọnụ ọbụla nke nọ megide onye ọbụla nke nọ n'ụlọ a maọbụ onye na-anụ ozi. Ana m egbubi ikikere nke ọbụbụ ọnụ ndị ahụ. Ana m egbubi ike okwu ndị ahụ na-ezighị ezi.
ma ana m ekwu na mgbe ụbọchị taa gasịrị ha enweghịzi ike ọzọ, n'ihi na n'aha gị ana m agọzi ndị a. Asị m agọziri ha agọzi mgbe ha na-apụ na mgbe ha na-abata. Ihe ọbụla nke ha tinyere aka ha bụ ihe a gọziri agọzi. A gọziri ha gọzie ụlọ ha, gọzie ụmụ ha, gọzie di ha na nwunye ha, agọziela ala ha. Ma aga m agwa ha ihe nke ị gwara Erọn ka ọ gwa ndị mmadụ. Ma ekwenyere m na ọ ga-abụ oge nke mgbanwe ndụ wee nye ha. Chineke gọzie unu, lekọta unu, ma debe unu. Chineke mee ka ihu ya mụọ n'ebe unu nọ, ma nye unu uche, ma nye unu amara na obi ebere na ebere. Ka Chineke nye unu iru ọma ebe ọbụla nke unu na-aga. Chineke welie iru ọma ya n'ebe unu nọ, iru ọchị nke ihu ya, ma ya nyekwa unu udo. N'aha Jizọs, agọziela unu. Amen. Ọ dị mma. N'ezie, Chineke anyị bụ Chineke ọma. Anyị ga-enwekarị ọganihu na ndụ ma ọ bụrụ na anyị legide anya na ihe anyị kwesịrị ime ma na-ekwu karịa ihe anyị na-ekwesịghị ime. Ya mere, kpebie imejupụta obi gị na ọnụ gị na ihe Chineke na-ekwu banyere gị, ọnọdụ gị, na ihe ndị nke ị kwesịrị ị na-ekwu banyere ndị ọzọ. Ma lee ndụ gị otu ọ ga-esi atụgharị kpamkpam ịdị mma mgbe ị na-eme nke a. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.